Chineke, imeela gị onye mere ka si n'elu akwa ndina anyị dị iche iche nke dị n'ụlọ anyị dị iche iche kulie n'ụra na ahụ isi ike na ndụ, n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị, amen. Ọ bụ mbụ Maazị B.O. nwafọ Igbo kajara akaja, onye nkụzi asụsụ na omenala Igbo. Abịakwa m ọzọ. Ewu na-eme igu, igu a na-eme ewu. Ewu dị na n'ala dị na n'akpụkpọ ya. Gịnwa bụ onye na-anọchite anya ọgbọ nta vootu nke gị n'ụzọ n'ụzọ ọbụla, ma ọ bụ na ị bụ onye ọchịchị nke ọgbọ nta vootu gị, ma ọ bụ na ị bụ gọvanọ, ma ọ bụ onye na-achị steeti gị, ma ọ bụ na ị nọ n'ọchịchị dịgasị iche iche nke ndị gọọmenti nyere gị. O nwee ihe e wetara sị gị wela na ọgbanta vootu gị ka ị wee nyere ndị mmadụ aka ka ndụ ndị mmadụ wee gbanwee, ewunye ya n'akpa gị. Ebute ego eji arụ ụlọ akwụkwọ, ewunye ya n'akpa gị. Ebute ego eji arụ ụzọ, n'akpa gị wom. Ebute ego eji etinye ọkụ latrik, n'ime akpa gị sawa. O nweghị ihe ọbụla e wetara iji wee mezie obodo gị, ọgbọ nta vootu ahụ nke ị nọchitere anya ya, nke na-eru ha aka. Ewetakwu ego a na-enye ọgba nta vootu dị iche iche nke nọ n'okpuru ọchịchị obodo maọbụ ọchịchị ala nke ị nọ n'ime ya, ka e wee eweta ego asị ka e were nyere ụmụaka ndị nne na nna ha ụwa na-atụ n'ọnụ, ka ụmụazị a were akwụkwọ a, were ego a wee mee gịnị? Wee gụọ akwụkwọ, gụruo ebe dị otu a ma ọ bụ otu ọzọ. Ego dị otu ahụ bata gị aka, rie ya. Ị naghị eji ya emezuo ihe asị ka e were ya mee. Ọ bụrụ akwa mmiri ka e ruo akwa maka na ndị obodo gị ma ọ bụ ndị ọgbanta vootu gị na-ata ahụhụ, ikwulitekwa okwu ahụ n'ebe okwu na-ada elu wee okwu na-ada ọnụ, eweta ego ahụ nye gị. Kama ị ga-eji ego ahụ gaa rụọ ihe ahụ iji maka ya wee nata ego ahụ, itinye n'akpa gị. Sọ gị nwere ọnụ iri ego. Ichefuo na imechakwa elu mechaa ala na ị ga-erutekwa na be unu. Ọkwa n'elu akwa mmiri ahụ ka ị ga-esi gafee. Ọ bụrụ na ị lụọ ya, enweghị onye lụrụ eso ya. Ị lụrụ akwa mmiri ahụ, ọ bụrụ nke gị, bụkwara nke onye ọzọ dịkwa n'ọgbanta vootu gị ahụ. Ọ bụ sọsọ nke onye ahụ, maka na ihe ọbụla ị mere, ị ga-anata ụgwọ ya. Mamịrị gbachaa elu gbachaa ala, na agada ka ọ ga-echiatakwa. Mee ka nke a bịa n'ime gị biri. Ihe ọbụla ị mere taa, maka na e nwere ọnụ eji eri ego, ndị ọzọ enweghị ọnụ, maka na ọnụ rughị n'okwu, ọnụ erughị ndị ọzọ n'okwu, maka na ị nọ n'ọchịchị, ndị ọzọ anọghị n'ọchịchị, imechakwa ị ghara itu, maka na onye ọchịchị adịghị atọ n'elu ebe ọ na-achị. O ruo mgbe oge nke gị zuru, ime gịnị? Iritu, onye ọzọ arigoro. Mgbe a ka ị ga-eji bịa kwutọwa onye nke rigoro, kọwaa ka o si wee ihe o kwesịrị ime o meghị ya, na o kwesịkwara ịrụ nke a, na o kwesịkwara ime nke a. Gị nwa na onwe gị, mgbe ị nọ, gịnị ka ị mere? Ọkwa na ị na-eji ọnụ gị jee nọ iji asị ihe a ka obodo gị chọrọ, ihe a ka obodo gị chọrọ, ewere ego ahụ mee gịnị? Nye gị, dịka esi nyekwe ndị ọzọ. Mana ndị ọzọ, ndị nwere uche, na-eji ego ahụ enyere gị na ha wee jee mezie obodo nke ha, were ego ahụ mee ihe asị ka e were ego ahụ mee. Mana gị nwa na onwe gị, ibute nke gị, rie. Mgbe ahụ ka ị ga-echeta na o nwere ụgbọala nke pụtara maọbụ nke na-ewu ewu n'afọ ahụ ị nọ, ka ị wee dị ka ibe mee gịnị? Jee buru ya, ịghọ nnukwu mmadụ maọbụ nnukwu okorobịa nke ndị bekee na-akpọ big boy. A na-akpọ gị big boy n'ego, ị na-aza big boy n'ego onye ọzọ, ọ bụghịkwa ego gị, n'ego eji wee enyere ka e wee mekwa lekwa obodo, ọ bụghịkwa ego akpa gị. Irie ya, were ya zụrụ ihe dịgasị gị mma wee na-ego. Mana ihe a sị ka e were ego a mee tọgbakwa ebe ahụ, n'ihi na ego eji eme ya adịzikwa. Ọ bụghị na ewetaghị ego ahụ, ewetara ya, mana gị nwa, n'ihi ụdị mmadụ ewu aga m evu, irie ya. Imechakwa elu mechaa, ọkwa n'obodo gị a ka ị ga-anata. Onwe onye na-atọ na mba, onye nwụọ, ebunata ya, maka onye nwụrụ anwụ a ga-eli ya aka njisi. Onye nwụọ, si lie ya, a ga-eli ya, ebunata ya n'obodo ha. Ya ka o ji dị mkpa, tụmadị ndị Igbo, ihe ọ bụla anyị na-eme, ka anyị cheta ebe anyị si, maka na ọ bụ ihe kacha mkpa. Icheta ha na ebe isi. na ọ chọrọ mmekwa. Cheta ha na ebe isi na ọtụtụ ihe na-emepe obodo, obodo dị otu ahụ chọrọ ya. Ị gaghị enwe uche ma ọ bụ mmụọ a ga-eme nke ga-eme enye gị ihe ka ị wee na ka e wee dozie obodo gị, i rie ya, gị na ndị ezinụlọ gị ekerie ya, ma ọ were iwere ya chọọ ofu onye ị ga-eji na-azụ n'akwụkwọ nke na o nweghị ka o si wee bụrụ ihe echere eche, ka ọ bụkwazie ihe ekpebiri iji wee nye gị ego ahụ. I were na-ego ụgbọala, arụgasị ụlọ, azụ ala ebe ọ bụla adịghị mma, na-arụ, ndị mmadụ a na-ebi, ego a na-anata na ya na-abaghị n'akpa, ị bụrụ ọgaranya. Niile ndị ahụ ga-abịakwa na ntipịa, ka o doo gị anya. Maka gịnị? Ihe ọ bụla onye na-eme, ọ dị mma, ọ ga-alachikwutere onye ahụ; ọ dị njọ, ọ ga-alachikwutere onye ahụ. Oge agakwa na mgbe a na-asị na ọ bụ ihe ọjọọ nne na nna mere ha, emechaa ya nwụọ, na ọ ga-abụ ụmụ ha ga-ata ahụhụ ya. Ụwa nke ugbu a, ọ bụkwa otu a ka ọ dị. Nke ugbu a bụ na ihe onwe ihe onye mere, ọ ga-eche aka ghọrọ ihe ahụ tupu ọ na-anwụ, maka na ị gaghị agbanaha ya, maka na ọgba ọsọ anaghị agbanaha otule ya n'ọsọ. Ọ bụ otu a ka ọ dị. Ụgwọ ọrụ ihe mmadụ mere, ihe ọbụla mmadụ mere, ọ ga-anatara ụgwọ tupu ọ na-anwụ, maka na ụmụ ị mụrụ ekwesịghị ịnarata ntaramahụhụ gị nwa na onwe gị bụ nna ha kpatara, ma ọ bụ gị nwa na onwe gị bụ nne ha kpatara. Nke ọ bụla ị kpatara, ị ga-ata, ị ga-ana ntaramahụhụ ya, maka na ihe onye metere ya ewere isi eburu. Ị gaghị emete ị gaba, ụmụ gị eburu ya. Ka o ji dị mkpa ka ihe onye ọbụla na-eme ka kpachapụ anya. Ndị ahụ ị kwesịrị inyere ụmụ ha aka mgbe ị nọ n'ọchịchị, i were ego gị, gị na ndị ezinụlọ gị, unu na-eme ka o si wee dị unu mma. Echiche echiri tuo n'ihi na ego, maka na a sị na ihe aratara n'agụgụ ọkụ na ala n'agụgụ ọkụ. N'ihi na ego ahụ unu na-agbalị na-akwụrị gị na ndị ezinụlọ gị, ọ bụ gị na ndị be gị, ọ bụghị ego ziri ezi. Ụba dị otu ahụ anaghị anọgide. O ruo echi, dịka ị si na-atụ ihe ụwa agaghị agbanwe agbanwe, n'ihi na ị hụrụ ego buru nnukwu ibu, otu anyị si atụ anya abụghị otu o si mee. Onye ọzọ rigoro, ijide niile ahụ, akụ na ụba ahụ risaa, maka na ọ bụ otu o si arụ ọrụ. Ị na-atụ anya ka onye ga-enyere gị aka. Eleghị anya mgbe ị kpatara ego gị ahụ unu na-erie n'ọnụ iji azụ ụgbọala, onweghị mgbe ị chetara tinye ya na ihe ga-ebute ego, ihe ga-ewepụta ego n'ikpeazụ, maka na ọ bụ ihe ga-ewepụta ego bụ ihe kacha mkpa, ọ bụghị ego ahụ a na-ele anya. Inwe ike inwe uche itinye ego na ihe ga-ewepụta ego, ọ bụrụ na ị nwere uche, onye ahụ ya bụ ọgaranya. Ọ bụghị onye gbara nnụ moto, nna ụgbọala, ọ bụghị ihe eji ama ọgaranya. Ihe eji ama ọgaranya bụ onye nwere uche, onye tinyere ego. Mana n'ihi na ego ahụ abụghị ego gị, ọ bụghị ego ziri ezi, ị gaghị echeta ihe ndị a niile, ma ọ bụ na ichetagodu mee ụfọdụ n'ime ha, ọgba aghara na ndọrọ ndọrọ ala ga-abịa napụcha gị ihe ndị ahụ iji ego ọha na eze wee mee. Ndị mmadụ adịghị aghọta ihe a, na ụfọdụ ọ bụ ọtụtụ nsogbu ha na-enwe na ndụ mgbe ha nwa ji aka kpatara ha onwe ha. Mgbe aka adịkwaghị gị, onwe gị ego iji, ị na-achọgharị onye ga-enyere gị n'ezinụlọ gị, onye ga-enyere ụmụ gị, mgbe aka ị ga-echeta na o nwere onye dị otu a ị maara. Mana oge ahụ ị nọ n'ọchịchị, oge ahụ ị nọ na ọkwa, chetaghị onye ahụ. Mana echechagharị tuo, ihe adịkwa ha ka o si wee dịrị ya. Ụwa adịghị ka e chere ya, dịka otu nwanne m nwaanyị na-aza. Ichetazie na o nwere onye aka ị ga-agakwu ka ọ makọ ga-esinyere nwa gị aka, ka nwa gị banye na ihe dị otu a maọbụ ihe dị ọzọ ụmụ okorobịa na-abanye maọbụ ụmụ agbọghọbịa na-abanye n'ime. Ichefuo ihe ị mere oge ị nọ n'ọchịchị, oge ị kwesịrị ịtụ atụmatụ ị ga-eji wee mee. Ọ bụrụ na echi na ihe adịkwaghị na isi n'ebe ahụ ị nọ were tuo onwe ihe ụmụ gị chọrọ iji wee mee ka ndụ ha, ka ejide ndụ ha, ichekwa ndụ ha, ime ya, ijide ha ego ahụ wee tinye ihe na-ewepụta ego, irie ya n'ọnụ, were gaa obodo oyibo, were zụọ akwa, zụọ akpụkpọ ụkwụ, zụọ ụgbọala na nke ụgbọelu, a na-anụ aha gị, etu gị ome ka nna ya. Nna gị eleghị anya ọ bụ ụkpa ka ụkpa gburu ya, o nweghị ego, a na-akpọ gị ome ka nna ya. O nwekwara ike ọ bụrụ na ị na-eme ka nna gị, nna gị wuo onye mmefu, nwa mmefu, ihe a ka o megidere tupu tutu ya nwụọ, a na-akpọ gị ome ka nna ya. Eleghị anya ihe eji akpọ gị ome ka nna ya bụ na ịbụ ajọ mmadụ. Nna gị bụ ajọ mmadụ oge ọ dị ndụ, ị na-eko. Mana ugbu ị na-achọ onye ga-azụrụ gị ụmụ gị, onye ga-enyere ụmụ gị, nyere gị ụmụ gị aka, onye ga-etinye ụmụ gị n'ọrụ. Mana mgbe ị nọ n'ọrụ, onye ka ị tinyere n'ọrụ? Onye ka ị nyere aka? Kpachapụkwa anya gị o, kpachapụ anya gị. Gị nwa na-ege m ntị, ịma na ọ gị maka m na-ekwu, maka na ihe onye ọbụla mere na ọ ga-anata ụgwọ ya. Ewu dina n'ala n'elu akpụkpọ ya ka o dina, maka na ewu na-eme igu, igwe a na-eme ewu. Ngwa, na otu akọ ha m n'ọnụ. Ka emesịa na daalụkwanụ.